Unagale, our beautiful ladies, our beautiful girls. Mwanya ije jemba. Igotago. Mgbe na-asị ka ntụnyelu unu alụ maka ndị ga-aga emebe ejego akpa 100,000 mee isi 500,000 ịbịazịa na akpa ma na pocket be onwere ego ara adị okokoko ọ bụrụ 500 or 1,000 naira. Ịgotago. Mgbe na-asị unu cheki ọ na dị mma ọ kara mma na imeli isi normally ọkwetago ọ bụrụzi na ihe agba isi gị nkịtị ma ọ na ihe adị ka onye ala no at least ibenete ezigbo ego instead of 100,000 ịchọ nke 30,000 nwee reserve 70,000 just example ka m na-eme ọkwetago dị ịbịa na akpa na onwe nye ịchọ onwe nwa akpa ma abamed ma ọsị ya na ọsịrị ya ma mma manarịle nke a na-ego nke si obodo oyibo ọkwetago igorie inwe ego iji wee chekwado onwe gị ọkwetago na ọ bụrụ ịbịa gazicha onwe gị onye bụ oche na